Igbo Igbo ekene m unu Igbo ndị ma njem na ebulukwa nabata ịma na ọgwụ ugbu a oge election a na-atụ gị toro na-aga mkpọtụ na-eme ụfọdụ anaghị eme mana ọ nweghị nchọ itinye ọnụ na geenụ ntị na maka na awụfu asị na ofu aka lụta mmanụ ozuo aka niile. Igbo unu gee ntị, unu na-afụ mgbe na mbido isi a unu si na ya eme election n'ala Igbo, ụfọdụ unu kwugide ya mmanye ihe ọ dịka ọkwa amalụ ya na-aga, mana ndị mmadụ pụtazi aka ha tụọ iji gwa gị na ọ bụghị ihe ndị mmadụ kwu ka a ya eme, ndị chọrọ ịtụ ya atụ mana ịbịa sị na ya atụ n'anya ata akwa m ndị na-apụta ha n'oge, ndị Inec na-abịa ha n'oge ka ha tụọ ọnya bụ ihe ịghọtago, ataghọ m ha maka na ebe esi mmadụ na-ama ntụ ihe ka ihe chọọ ka o mee ịghọtago. Ụfọdụ ndị pụtawazi maka ha afụkarịa na complain and some online debates going on. People have been complaining rapidly na anaghị na onwe ha Inec officials n'ebe a, ndị Inec anọghị ebe a, arụghị of Anambra na afụghị ebe atụ vootu, nke a na-afụghị ebe eme nke a na-afụ nyenwe m ụfọdụ ji wepụta abịa na-asị unu afụgo ihe unu mere onwe unu. Ụfọdụ ndị Igbo unu afụgo ihe unu mere ụfọdụ ndị chọrọ ịtụ maka asị unu maka esi ekwu ya eju na si nọ ile ọma o ji aga n'ugwu, ha ji ile ọma wee na-achị unu, mana ka anyị esi na-ekwu ihe a na nwanne anyị nwoke bụ Peter Obi na ha elidi na elekshọn a, ọ na ha elidi ojigo ọ na ha agbago maka na ụfọdụ ndị agboro nọ na Lagos maka do na ha ya aghasasị ihe niile a na-eme mee nke a sịkwa na ha fụgo na uche mmadụ abụghị uche Chukwu mekwanụ nke o ji ebulu uche. Mana ndị mmadụ a na-amonite elekshọn a very well maka mgbe ndị Inec ya ejego ụlọ anyị ebe emebi isi anyị na-atụrụ elekshọn ebe a, mgbe ahụ ka ha ya ma na ụfọdụ ndị ohologo ntutu ha taa fụ na ihe ọma ya eme ebe a. Maka mụ na-ejegoje tụa nke m oge n'aka m na ya ejigo m jeje tụa anyị tụrụ nwanne anyị nwoke bụ Peter Obi si anyị chere gawa ọ wenukwa ọ dị anyị mma maka na ụfọdụ ndị obodo a ndị Yoruba afụgo na ha anaghị atụ ya maka ha anaghị atụrụ nwanne ha maka na nwanne ha nwoke ma ya chinwu, ha na-atụrụ nwanne ha maka na nwanne ha. Onye ọbụla na-asị gị na elekshọn abụghị for tribalism na-asị ka ọ na-asị asị ka ọ na-asị maka na ịga gịnị mere na Kano steeti obele nwa 5 years pụtara tụọ elekshọn a na-asị anyị nọ akakpọkọ, mana mgbe ị nụrụ okwu ọnụ esi ya n'ọnụ ịma na onye a obele nwa anyị ma akakpọ ma obele nwa na ịghọtago. Mana geenụ ntị, onwe vidiyo unu ya akwado inene na kwa unu ofu ebe ndị mmadụ ji aka ha ebutere onwe ha okwu na ụka were aka ha na-emebisi elekshọn Chukwu nna ha nyere n'aka afụfụ na ụfọdụ afụgo m na ụfọdụ atajube ha. Amaghị m ego na-aya akwụ gị tupu ejeje bulu ballot box, amaghị m ego na-aya akwụ gị ka iwe emebie ihe ndị mmadụ na-eme, mana Igbo bụ Igbo na-enye vidiyo unu. Jesus! Hey! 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 Ana until I get I made the really I can to my eye up around. She went out. How is that? Wow. Destroyed it. They damaged the ballot box. This one is for president. Now see, my people. See, I'm already do what for. Already do what for. Already do what for. Madam, what happened? We there here, we can't vote. Before we know Obaseki carry him out of corn. As he coin, other people have scatter everything. Now Obaseki na do one. Who the Obaseki as in who? Our governor. Are you sure you saw him? Yes, nice one. And the guy, I regret voting for him. I voted for him in the second term, and the guy voting for him. Now, give me one, nothing. Now, my people, this is the situation here. They have damaged. How do you know that Obi was winning? Let me look at. Be showing me the ballot paper. Be showing me. No, no, don't be doing it and don't be dragging it. Just be showing me. When they know that they were already losing. Just check.
Share this video, my people. Be sharing this one. This is not a good news. Share this video. Be sharing. Let me see. Everywhere. Everywhere. Election was peaceful. Were you here? I was in my own unit. What happened? Voting. Yes. The governor came in. It was not up to 10 minutes. Don't be saying governor. Did you see him? Yeah, we saw his convoy. Everybody is not blind. He was here. We were there. Oh, this is for House of Rep. Unu afụgonu unu na-egwa ji unu nene wee fụ na ụfọdụ kolu ntutu ha taa sị na elekshọn na ha ya emebie mana Jehova karịrị ha anyị na-ekwukwasị ebe ọbụla ị nọ biko anya saa gị inwe ụmụ nwanne kpọọ ha na fon makwa ebe ha nọ mara ka ihe si aga maka na ndị mmadụ ahụgo ntutu ha taa sị na ha ya ewere aka ha wee mebie obodo anyị maka na ọ bụghị ha na-eche ka ị na-eche ha mebichazie ya n'ụlọ eche ha na ndị be ha agbaji obodo oyibo ndị ụmụazị ya na-eyuzu ma ndị ebinyeche ya egbe wee sị ha jee bịa tụba ihe anụnwa ha na-atụ onwelu enwekwala akọ na uche enweghị akọ na uche mana ọnụ ọbụla o si na dị Jehova na-echekwa ndị Igbo bụ Igbo asị m onye na-atụkwa uche ya dị ya anyị ekpe ekpere ka nwanne anyị nwoke ligoro n'ọchịchị oligolu ọ ga-adịrị nwoke mma dịrị nwaanyị mma ọ dịrị mbọsị ọzọ